n'afọ Amaka ya emela anyị maka na Amaka bụ ezi ihe mana ego oyibo ama nkọkọ anyị bụ ego dọla pounds euros agbanwezi ya na naira ndị na-ekweghị ekwe na asị na mgbe John nwere ebe olifasi mba ofesi nata kwuli ego dọla ego naira gba kasa ndị na-ekwe nkwelu mana anyị ga na-eji anyị ga na-ana anyị ga na-eji anyị ga na-ana ije anyị abụ ije mmiri ada ata ata ije anyị abụ ije mmiri asị m ihe niile dị ike aja na ama oku ike ama oku na mba otu bunye ya Krista Chukwu Emeka ọnya nwata amụrụ ụbọchị nkwọ obiọma ka anyị ji bịa ihe anyị bịara ịbịa zọrọ ihe ọma dị anyị mma na ntị ihe ọma ga-elu anyị aka na ha chukere ụwa na aja akwa edo ọ sịrị aka anyị tupu edo ya dotela anyị tere anụ dị n'izu ya dotela anyị na-eke n'oye n'afọ na nkwọ asụ mmụọ ọbụla elukwu na ofuche ihe oyi ide n'okwu ya dee anyị okwu ma adụgboro anyị ndị ejọ mmụọ na ndị ejọ mma ndị ọdụ ndị awa n'efa ndị iri ise na ndị ọnọdụ na amalịmalị ha chazụrụ ndị ọnọdụ ha nọdụ onye ọzọ ndị ọchị na-eze iwe n'obi adọgbuola anyị ha anyị dọtụkwara anyị ego oyibo bụ ego dọla pounds euro agbanwe ya na naira ego abụrụ nsị ọkụkọ ndị na-ekwe ha ekwela anya na-eji anya na-ana ije anyị abụ ije mmiri arụsị eji igbo agọ Imperial Majesty. Imperial Majesty. Okay,